eje mba Igbo nwe m ekene m unu eji m n'aka na gị na ezinụlọ gị unu na si mma na-ekwe oyoyo ọ ka bụkwa ezigbo ada unu Ngozi Mmadụ onye nta akụkọ gị n'Igbo Amaka TV Igbo niile asị nke ahịa na n'ụzọ n'ala Igbo ka ọ zụtara gị ihe ọma na-etufughị oge ọbụla unu manife taa bụ ngwụsị izu mbọsị ezumike anyị na-eji ewepụta mgbede ọma oge akụkọ akụkọ ama anyị akụkọ ifo bụ akụkọ anyị na-akọ iji wee na-enye onwe anyị obi aṅụrị oge ụwa ka bụ ụwa Chukwu ọ bụrụ skakịta ọ bụ ife a na-eji akụzi ihe dị iche iche ọtụmadụ ụmụaka iji wee na-agbazili ife ụzọ na-etinyete ụmụ egwu n'arụ akụkọ ka ọ bụ maka na ụfọdụ n'ime fa bụkwa oke ihe mmụta dị ya bụrụ ọsọsọ nye ụmụaka ma nye okenye dịka akụkọ nke anyị chọrọ ịkọ n'ụbọchị nke tata nya bụ ka ibulu oche n'ụlọ maka akụkọ anyị nke tata bụrụ maka nke ụmụazị na ihe a bụ okwu bụrụ ụka bụrụ inunu bụrụ ihe niile dị n'ime akụkọ a ọ bụ akụkọ ka ọ bụ mana ọ bụ ụka wee dịla Igbo niile nya bụ na ndị be anyị na-etufughị oge ọbụla kunu bụrụ oche ka unu nọla ana ka anyị kọọ n'ubi onye anyị bịara ka anyị gaa n'iru n'ime akụkọ anyị tata mgbede ọma o nwere akọ m ga-akọrọ unu ịtamụ gbagide wee gbakwasị n'otu anụ anyị ma afịa na-ekwukwu ewu unu ma ewu nya bụ goat unu mana ọ na-ekwukwu ka ọ dara ezigbo ibelibe otu ụbọchị ka ewu pụrụ n'onwe ya n'obi ọchị ya niile na-enwela aṅụrị ya wee na-eje ka ojije kpara onwe ya nne oge ọ na-aga ọ gagidere na-atachalịsị ụmụ ahịhịa ndị dị n'ụzọ wee na-aga o nwezili ebe oge ọ pụtara wee fụ nnọọ mmiri o nepụ anya n'ofe mmiri ni wee fụ ka akwụkwọ ka ahịhịa tochara ebe a na-acha nnọọ mkpa akwụkwọ ya bụ green ewu wee sị mba na ọ ya eje ka ojije taa ahịhịa na mmiri a enwere osisi walawala ihe dịka nya bụ briji anyị agafe wee jee taa bifo wee gafee ofe mmiri a wee jee taa nyaba ahịhịa mana osisi a dị walawala nya bụ na onye ọbụla ya ga n'osisi a ga-eji nwayọọ wee gaa ya oge ewu a pụrụ ka ọ banye na osisi a wee gafee nekwa ewu nke ọzọ asị ya bịa nya bụ na ifuru m ebe a pụta na ọmụ ya ebugo ụzọ wee gafee ọmụ bụ ụzọ wee nọla ebe a ewusi ya na nwafọrọkwa gị nya bụ na ọmụ ya ebugo ụzọ wee gafee ha wee dọba ewu nke anọ na walawala isi a nọlụkwa ebe a ewu nke ọzọ na-achọ ka ọ pụta nke a bụ ụzọ banye si ya na ngị chere ka ngafelu na osisi a dị walawala osisi a ga-ebu nwaanyị na-abụ osisi a esiri ike chere ka ngafelu ọ bụ na ngafelucha ka ị gafete si acha na ọmụ ya ebugo ụzọ wee gafee nke na ogolu na mmiri si acha na onye rọkwa esi ebe a chi ya azụ na ọnyanwa ga-ebu ụzọ wee gafee ha emegide n'ihe a megide dogide ọsị anya lito na nga-agbụkwa gị ụkwụ nke ọzọ sị na nga-agbụkwa gị ụkwụ ọsị na nga-agbụkwa gị ụkwụ nke ọzọ sị na nga-agbụkwa gị ụkwụ ya ka ha megidere ha na-abụ wee baa onwe ha ọgụ ha wee nụba wee dakpuo n'ime mmiri oke mmiri na-asọ asọ wee sọla ewu na-aba wee sọfuo wee bụrụ ka ife ije ha si wee gaa maka gịnị na o nwere onye nwere ike ịnewuru nwanne ya ka ọ gafere wee bụrụ otu a ka nke ewu a si wee gaa ifochakpi wọọ Igbo bụ Igbo dịka anyị si wee kwuo na akụkọ anyị nke tata pere mpe anyị abịago n'isi njedebe
dịka nsi wee kwukwe n'akụkọ nke taata bụ ụka bụlụ ilu wee nye mụ na gị Igbo niile ebe ọbụla anyị nọ. Ọ bụ gịnị bụ ihe mmụta ịmụta n'akụkọ a? Ọ bụkwa na gịnị ka Igbo Amaka chọrọ iji akụkọ a wee kụzie? Mee ka anyị mara ihe mmụta na the comment section. Ife anyị chọrọ iji akụkọ a wee wepụta bụkwa maka ihe na-eme n'etiti anyị, ndọrọ ndọrọ. Onwekwa ekwela ga-ebie ntị, onwekwa chọrọ ilitụrụ ibie ka ọ gafere. Ọtụmadụ na nke ikpeazụ a na ọnọdụ Nigerian gọọmenti chọrọ itinye anyị na ya, na-abụ na ụmụnne m Igbo niile ebe ọbụla unu nọ, ka anyị jiri n'uche, ka anyị wetuo n'obi ala, ka anyị wee mee ihe a wee mepụta ya ife, ka anyị akala aka yara ile ngwụlọ. Ngwakwa na Igbo bụ Igbo, ọgwụgwọ ha ọrụ anyị n'ọnụ n'ụbọchị nke tata. Ọ ga-adịkwa n'izu ọzọ, oge anyị je wetara unu mgbede ọma, oge akụkọ Igbo niile. Aka bụkwa nwunye nwaanyị Ngozi Mmadụ. Abụkwa ka na-elecha tata. Abụka nlecheta na-aga nlecha ka mbụ. Ndị be anyị ga-emesịa.